ana m ekene onye enu na-ekene onye ana na-ekene nwoke na-ekene nwaanyị na-asị na ọ ga-adịrị unu mma. Ebukwelu m bịa tata. Biko ndị na-eto eto gbakọtanụ bịa na nso ka mụ na unu tụgharịa obi maka na ibe na-emebi rinne mana unu amara. Ibe na-aghasa rinne. Ụwa ọgbara ọhụụ kịta ike bụ anyị amazi ibe na-emene. Ibe niile ndụ niile nwa na-akụziri ụmụazị anyị kịta ndụ ha na-efe isi bụ ndụ asị, onwere nke bụ eziokwu. So onye ka m jisi ka m bịa taa ka anyị tụgharịa obi ọnụ ka m kọwala unu na ịntanetị, ka m kọwala unu na efele unu na-enene na mba ụwa na 90% 95% bụ asị ka a na-agwa unu. Abịaba asị ụmụaka nwaanyị agba n'ọtọ, ịgbara ala ọtọ mma ga-wee pụta, ịgbara ala ọtọ ịbụrụ mmadụ. Ịghọtago? Abịa asị ndị nwoke ngwa na ihe eme itikwe ọp na na-ekwu ihe ibe gị na-eme ma ya abụla asị. Eziokwu ka m na-agwa unu, asị dị na ya karịrị eziokwu. O nwere nke bụ abịa na-eme majik otinye anya bụ ụzọ. Ịghọtago? Unu a na-amụta onwezi ibe eji moral kpọlụ. Onwerezi ibe eji moral kpọlụ. Ama m mgbe anyị na-eto mgbe ha ọkwetago, onwere every generation nwere their own challenges. Anyị nwee challenges nke anyị mgbe ha, mana mgbe ha nke aka nwee respect, nwee morals. Onye tọọ okwu ige ntị, nne na nna okwu ige ntị maka baka ga mala. Onwere ibe dịka nwatakịrị anara amụ nwatakịrị tata mara ibe idisende ọdịrọ possible. Onwere sayensị ya emi ọ dị possible. Onwekwu majik ya emi ọ dị possible. Mana ụwa taa va na-aghọzi ada na-eme majik. Ịghọtago? Ụmụaka be anyị na-amụrị na-ana n'iyi na ebe ụmụazị nwaanyị na-anwụsịsị. Ndị nwoke a na-aba yahoo na-eme kabamitie ọpụ. Amara m ebe iwe nke a si. Onye ka m na-asị ka mbịa ka mụ na unu kwuo onye geenị ntị. Ọkwa ibe niile a bụ nọ ezigbote amara m ibe mma akpọ ya akpọ. So ibe nghọta na ya bụ na aghụghọ dị na ya karịrị ezigbo okwu dị na ya. Ịghọtago? So na ibe niile a na-emekwe bụ ọkwa moral ka bụkwa the same. Ọ ka na-awa ọkụ nke anwa anyị ji wee bido ndụ, anyị ji wee to ọnya ka na-awa ọkụ. Ma gị mala amala because na ibe o ji wee ka na-awa ọkụ bụ na o nwere ibe dịka kwa ibe kwụ ọtọ bụ ibe kwụ ọtọ. O nwere ka ihe ibe ndịgodi ebe ndịcha anya ọ ga-akwụkwọ ọtọ. Mana ndụ nke unu banyere na ya bụ ọkwụ ya ga-anatabakwa n'azụ ka unu welenu ya nwayọ na okwu Igbo ahụ nka na ebe onye ọsọ lụ na onye ije ga-elu chọs wee nye nwayọ. Unu esonye n'ike emeche eme second part video a. Ịghọtago? Ibe m bịara tata bụ to remind you people, particularly ndị a na-eto eto ma nwoke ma nwaanyị. Ịghọtago? Onwerezi unu anaghịzi ege ntị ibe a na-akụziri unu n'ụlọ ụka ma ibe a na-akụziri unu n'ụlọ akwụkwọ. Ibe unu dị interested bụ ka unu ga-esi mee majik vurie n'ike dọkpụta ibe ga-eme in 20 years. Unu adọkpụta ya tata, unu wee chee na ezigbo ibe. Ịghọtago? Ndị na-agwa unu ibe a bụ asị kaba na asị. Ọ kaba si wee mee eme asị unu ma enye ma ọ bụrụ kaba nwa si wee mee. Ọkwetago? So onye nwa ka nna asị ka m bịa kọwala unu asị big uncle unu, ka m kọwala unu na nekwe na ọ bụrụkwa ezigbo ibe o. Ịghọtago? And nke ọzọ bụkwala ndị na-asọpọtụ ba, nne na nna na-asọpọtụ ụdị ibe a. Ibela na-emekwa unu, ibela na-emekwa unu na ebe okwere unu omume. Unu a na-asọpọtụ ụmụaka aka aghọtara ka ụwa si wee dị. Ibe niile a bụ chatagbum ọchara acha ọdụmma ọdụrụmma si gbute. Emechezie ụmụaka abụbụ ụcharịa maka na baga abụ ụcharịa. Ọra adịgide otu a baga abụkwa ụcharịa. Emechie ebe a realize ya na ọkwa mistake na idubu edubu. Kedu ibe ba ga-eji wee kpọrọ? Ịmakwara ejima a otu ụba nra aka na m echete nne m maka mbọ ọgbọ n'isi anyị. O nwere anyị niile nke na-ana iyi, o nwere ụmụnne m niile ọkwaso ya. Ịghọtala?
so onye nwa ka kedu ibe ọ ga-eji wee cheta gị nne na nna, kedu ibe ụmụaka ga-eji wee cheta gị, icheta gị na idubu ube edubu, ọ na-abụ ezigbo ibe. O nwere ibe dịka eziokwu, o nwere ibe dịka eziokwu, ịghọtago? So si gwawa eziokwu ka o si wee dị n'ụwa siri ike, na a ga-eji nwayọọ wele moral wele Chineke wee na-aga, ịghọtago? Wele eziokwu na ọ bụrụ asị. O nwere majik adịrị ya, iwe sọkwa gị mee emechaa ọ ga-bounce kwa back, mana ezigbo iwe kwụ ọtọ. Ọnya ka nsị ka m bịa ka m tụnyere unu, emechekwa mmemme second part ya, biko tụsa na ozu ya, ịma na ekele ọlụ eke nke m wee na-ekwu nke unu wee tụsa ozi binyere anyị aka solu n'ibe a na-eme, ịghọtago? Onwe kọmentị unu enye kọmentị, anyị niile wee na-aga n'iru. Ngwa ka ọ dị na ọka akwụkwọ nwanne unu nwoke Kenechukwu, ngwa ka ọ dị n'udo.